Agaziere unu na ihe mmemme Igbo Ekene nke anyị nọ n'ụbọchị nke taa. Kedu ihe anyị chọrọ ileba anya nwanne m nwanyị? Kedu ihe a na-akpọ ihe a m ji ebe a na-akpọ ya ube bekee nke ndị oyibo na-akpọ avocado pear. Avocado pear. Ihe nke a ma mmadụ ya n'anya. Ọ dị ka tawa. Ezigbo nni. Ọ dị ka tawa ya. Nni ka m na-akpọzi ya. Nni ka m na-akpọzi. Mana ihe dị iche bụ na ọ na-emedowe ya acha wee na-ata. Ọ ga-ahụ ma m tawa ya taa ya na mkpo ya. Ihe nke a atọka. Ihe a na-akpọ ube bekee, ụfọdụ anyị ma ihe ọwụ, ụfọdụ amakwana ihe ọwụ. Anyị na-ahụ ya n'ahịa na-eche ma ube ahụ enwere ebe ọzọ si bịa. Ala Igbo nwere ọtụtụ ihe oriri eji mara ha. E nwere ube bekee, nwekwa ube gịnị, ube ndị Igbo nke a na-adị nwa obere nwa obere. Nwegasị ube dị iche iche a na-akpọ pears, ọ dị n'ụdị iche iche. Mana nke anyị kpa n'aka bụ gịnị, ube bekee. A na-ayọta otu a ka ị maa ma ọ kakwara aka. Kedu ka esi eme ube bekee? Ọ bụrụ na mbụ ube bekee mịa be gị tochaa mịa, echeghịwa ya arịgoro ya elu, ịyọọ ya, ndị ọla dara ama na gịnị akaala ọdịda, maka inwe ike ịga ịghọrọ ya gwọ ndị na-eme gịnị na-aka aka. Kedu gịnị na gịnị ka eji eriri ya ube bekee? Eji eri rice ka a na-akpọ osikapa, eji ya ata bread ka a na-akpọ achịcha, eji ya ọtụtụ ihe dị iche iche ka eji ya. Mana mmanụ ube bekee na-eji ya na-ete n'isi, a sọrọ ọ na-eto ntutu. Ichetara ya Adadịọra mma, ichetara ihe ube bekee a na ichetara ihe. Ube bekee a iweta ya ọsacha, iweta ya were mmanụ ya tee na ụfọdụ ndị na-ego ahụ ịzụ mmanụ gịnị ha na-ete, ha na-eji gịnị nke a wee gịnị mere ude. A na-etekwa ya n'isi, isi onye ahụ abịa gịnị na-eto ogologo. A na-ejikwa gịnị ube bekee ahụ itecha ya isi gịnị, isi onye a gịnị tosapụta. A na-ewerekwa azụ ya were sie ya ṅụọ maka ndị na-enwe ịba na ọtụtụ ọrịa dị iche iche, ịba ọcha na ịba ojii. A na-esi ya esi na-aṅụ, enweghị ọbụla a na-atụfu. A na-ewere mkpụrụ ube bekee, ịracha anyị wepụta mkpụrụ ya ahụ, gburu isie ya, sikwe ya esie, na-aṅụ ya otu echi aṅụ gịnị dịka tii Lipton. Ọ na-agwọ ọtụtụ ọrịa ndị a na-amaghị ahịa, ụmụ ihe niile dị iche iche na-adịghị mma n'ime ahụ, ọ na-ewepụ ha. Emeghị ihe ọbụla a na-atụfu gịnị n'ube bekee. Akwụkwọ ya esie ya esie, a na-eji ya agwọ gịnị ọrịa dị iche iche, ọrịa shuga, ọrịa obi mmapụ, malaria, ịba ọcha n'anya, ịba odo na ịba ọcha, ịba niile dị iche iche ọ na-asa ahụ, mkpemọkụ ọ na-achakacha ya. Ma ụmụ nwoke ndị nke na-enwe ihe a na-akpọ prostress, a na-akpọ ọchịmmamịrị, ha na-esi ya na-aṅụ ọgịnị, ọ na-agbari ya, ọ na-agbarikwe fibroid nke na-anọ n'ahụ ụmụ nwaanyị. Ndị na-anaghị agapụ mkpochi, eme ndị na-anọ abalị 3 na 4 tupu ha aga mkpochi, isie mkpụrụ ya egburisi, ọ ga-eme gị na-agapụ mkpochi kwa ụbọchị. Maka anyị kwesịrị na-aga mkpochi ka a na-akpụ tọiletị, anyị gara ugboro 2 na 3 n'otu ụbọchị, ọ ga-enye aka gịnị ya na-aga. Ma ndị nje dị iche iche nọ n'afọ, ha na-aṅụ ya gịnị, ha ga na-anyụ isi ya. Gị na-anyụ mmamịrị ahụ, ị na-eleru ya anya, ị ga-ahụ otu o si acha. Ụfọdụ ihe na-esi n'ime ya gịnị na-apụ. A na-arachakwa ube bekee ahụ otu a, ọ na-eme ka ahụ dị mma. Ọ na-eme ndị ahụ ha na-akpọ nkụ, nwe ndị ọ ga-enye ha ahụ ha ahịa kịkịrịrị ka ụgụrụ. Mgbe ị na-arụ ube bekee, mmanụ dị n'ime ya na-emekwa ahụ ya, ya na-eme gịnị feriferi. Nwaanyị dị ime na-arakwa ya maka ọ na-edozi gịnị nwa ebu n'afọ, na-enye aka gịnị mgbe ọ ga-amụ nwa dịka nwa gịnị etere ude nsọ ya apụta. Gbanụ mbọ na-eri ihe ndị unu elewọrọ ya anya, ọ na-agwọ ọrịa dị iche iche, ma ọrịa ọsa na ọrịa ọtụtụ ndị a na-amaghị ya. Ma ọ bụrụ ị na-aracha ube bekee, ụfọdụ ọrịa dị n'ime gị gịnị ga-esi na chi na mmamịrị na-apụ isi. Biko gbalịanụ, na-agbaghị otu o si dị, na-ara gịnị ube bekee.